Igbo Igbo mmanụ ndị na-anọnyere m na ọgbọ Voice of the East oge ọbụla m batara ana m anabata unu niile n'obi anyị ebe a bụ Voice of the East. Onye unu na-anụ onu ya tata bụ ezigbote nwa ada Ifeọma, ada na-eri ukwu anụ. Ọmụnwa bụ ihe anụ a. Anyị ndị mụ na ha nọ tata. Abụ m onye Igbo. Nke. Ndị mụ na ha nọ tata bụ ndị Kpako Kids. Ha kpọrọ onwe ha Kpako Kids mana ihe nna afọ ha dịrọ ka Kpako ndị a ji ego. Nọnụ. Okay. Onye nọ m na aka nri bụ Salome. Ka afa gị? Aha m bụ Ada Chidiogo Salome. Aha ya bụ Ada Chidiogo Salome. Unu nwere ike dị n'afọ iri ya. Ọ na-emimik ihe ndị bekee na-akpọ mimik. Ọ na-adị ekwukarị ka Mr. Johnson. Onye nọkwa ya n'aka nke ọzọ nna Maazị Chiweze Samson. ezigbote Maazị Chiweze Samson. Onye isi ha ka ịnụ n'afa gị nna dị mma. Afa m bụ Maazị Chinedu Victor. Chinedu Victor nọnụ. Ihe na-atọkwanụ m ụtọ n'ebe unu nọ bụ na ndị a na-akwalite ihe gbasara ndị Igbo. Unu nwere ike ọ bụrụ na ahụla ihe nkiri ha megoro n'oge ikpeazụ. Tata anyị nwegasịrị ajụjụ anyị chọgasịrị ịjụ unu. Ma tupu m jụọ unu ajụjụ a, m ga-asị unu nnọọ ka m kwọrọ unu aka maka na ọ dịghị isi. Imeela. Daalụ. Ihe izi nche ịjụ ntata bụ Maazị Chinedu nwere ike ịgwa nwa maka Kpako Kids. Okay, before ịgwa anyị gwagoro anyị onye bụ just onye ka ịbụ afa gị ihe ị na-eme. Okay, onye ebe ịbụ? Abụ m Maazị Chinedu, esi m from Kano West. Okay. So I bido Kpako Kids a ka ihe egwuregwu dịka normal video ndị ad. So I na-eme ya nwanne m bụ Chidera, mụ na ya na-arụ ọrụ ọ nọ into fitness, omie fitness a. So ọ sị m bịa yeli aka ka emewe ihe fitness a. So at a point o mee ka ihe na ya na-shake too ịghọta nachitekwa azụ mụ na ya emekwe video. So one day ọkpọ m sị m bịa n'afọ m you na-eme this is good ịghọta achọrọ m ịma you need. I want you to pull head mee ihe ka ọ gaba. So ntiezi aka si anyị need for the meantime bụ MP so so he gave me money to buy an MP, so ngotezie ya. Ọ dị mma. Amamọ njuba unu ofu. Salome nọ nwayọ. Unu akpasuli ya iwe na wee bịa ba maka ihe abụrụ onye nna afụ dịka nsikwu ọ bụrụ onye nna afụ na achamekwu onye abụ ezigbo taa achamekwu ngwa chapụla anya nwaanyị ọma gwa anyị maka gị. Aha m bụ Salome Chidiogo. Anyị nọkwa ọsị anyị ka na anyị chọrọ ka anyị mewe vidio. So anyị bidozie the video. Ihe mbụ anyị bido wee mewe bụ ịgụ egwu mmadụ ga-alịcha. Ụta nke anyị si bido. Mana ihe anụ ị na-ade ekwu maka Mercy Johnson ka njikene gị obere ajụjụ. Ihe a Mercy Johnson ga-abụ okwucha ikwu ya lia ya. Kedu ndị oyibo ga-asị how long does it take you? Kedu ogogo na-ewe gị ịtapịa ige ya ị mara ihe ọ na-ekwu line by line? How do you get to do that? M ga-eyi okwuru mụwazie. Ọ na-afịa gị arụ? Hey, salo. Maazị Chibueze gwatụ anyị onye bụ na ihe na-eme ugbu a. Ndewo ndị be anyị. Ndewo, oke dị mma. Afa m bụ Maazị Chiweze Samson. Anyị bụ ndị Kpako Kids. Anyị malitere na ọnwa nke gara aga bido ime some videos. Anyị si from ihe egwuregwu a na-amata anyị nwayọ video anyị na-ejeti some viral. From there ndị mmadụ na-amakwa anyị na-emekwe some things by egwuregwu egwu mmadụ gọchara. Okay, Maazị Chinedu gwatụgodị m isi fọmụ Kpako Kids. Ka esi negide anya ma otu nsi wee nye ya afa o otu isi wee marụ na ihe a bụ ihe unu kwesịrịzi ịdị na-eme gabazie. Okay, ịma first off the account bụ mụ ajivi eme video ihe egwu because mụ na-aga egwu. Ke akara ngwa okwu unu bụ ụzọ nọdụ ya, that's ke social media platform unu bụ ụzọ nọdụ ya? TikTok. Yes.
because more na guvu egwu before I make video. So at a point I name so oga ha ewe ba afa ha ni ne macha asim ka afa I ga etie then say I relax or mo amaho so nje nke one afternoon asim no na need etie afa no ko chi ko afa I etie but so anozum na abani o chat up sim tie kpako kids like I check ghetto keys, ghetto keys. So yeah, need it check yeah. So we have to like how far the other man or be bomb. Maazị Chinedu ime na ọdụ kongu bụ ndị onye nchịkọta ụmụazị kpako kids anụwa. Iwe ike ịgwa nwa mgbe ibidochara kedu ihe ọgbata uhie ndị bekee na-akpọ ya challenges unu face mgbu na amalite. Challenges I na-face oge ibidoro. Ma gị mana ọkụ ada. Kanu ebe a. Na Night Smiles. Na Night Smiles. Okay, okay, ịbụ onye Nkanu mana unu bi na Night Smiles. Okay. Eweniwe ebife ịga n'iru tupu ịga n'iru. Ụmụaka bụ ụmụaka ya dị unu. Yes, ha niile. Okay. So ọkụ bụ the challenges unu na-face. Yes, ọkụ bụ challenges anyị oge mbido. Maka oge ọkụ na-adọlọ. We 1 week ọka ma ndị. So I am a mega video that week. Yeah, number 1, Boko. Then I busy at a time. Oh, and by pushing me a video because Hannah the chat busy, and I have to go to work because more and I work at that. So yeah. Maazị Chinedu, the voice of the East, site na aka onye na-achịkọta ya bụ onye isi anyị nwere nwobele ihe nwajai ihe achọrọ inye unu. Salome ngaji go ọzọ ime ihe anyị chọrọ inye. Yema. Omaro. Ọ dị mma anyị ga-akpọta onye nchịkọta anyị Mayor of Nnewi ka ọ bịa nye unu obere ihe anụnwa onye isi anyị Mr. Gaius Chibueze chọrọ inye unu. N'afọ onye isi anyị bụ Gaius Chibueze nke eji Bitcoin Chief wee malụ. Ịma oge anyị sendili unu message ajụọ unu ife unu needili ihe anyị eji kwado ife unu na-eme unu kwuo nọ ezigbo iPhone ya na mic okwe so onye isi anyị bụ Gaius Chibueze nke eji Bitcoin Chief wee malụsị ka m nye unu nke a ka unu jiri na-emekwa ife unu na-eme na ife unu na-eme masịrị anyị nke ukwuu na anyị fụrụ unu n'anya anyị ka na-akwadokwa unu na-eme ife unu na-eme jisie n'ike unu anụgo. Ka unu nwere ike ịgwa onye isi anyị Gaius Chibueze. Daalụ. Ọ dị mma ihe mere kịta bụ na anyị ji aha onye isi anyị bụ Gaius Chibueze ejikwa Bitcoin Chief wee mara wee nyefee ha ngwa ihe ha ga-eji wee na-emekwu ka anyị na-afụ more of their content online. Ya mere anyị ji asị Gaius Chibueze jide ka iji daalụ. Biko Maazị Chinedu gwagodi m ka obi dị unu ịhụ na ebufugolu n'ofu ihe na-abụbụ ọgbata uhie. Obi dị anyị ụtọ nke ukwuu maka nke anyị na-eyuzufu ọ dịkwa mma but storage na-abụrụ anyị problem. Unu ga-enwe ezigbo storage and sharper content. Yes. Ị na-enye anya ihe unu ga-eji ya wee mee n'ọdịnihu. Ọ dị maka anyị na-aga n'iru. Ka onye isi anyị si wee nweta unu ka unu ya si wee bido kpaba. Okay. Anyị mechie vidio nke abụ m onye Igbo. Anyị mechie vidio nke of course abụ m onye Igbo. So amụọ m na the video na trend na Twitter. So wee anything mma maka the video. So m batazụrụ online many people na-asị m guy una video dey trend for Twitter. Una video dey trend for Twitter. So na fucha messages I was surprised. Mwe fuzo message read Voice of the East direct message. So for the account, it's not global account to be here. So for number, I had to add the number on WhatsApp and chat him up. Yes. Kekwanu mgbe gwara ụmụazị na-achịkọta ka obi dị ha Salome kwa gwara unu.
na onwe onye sịrị amam ji wee hụ Salome a n'anya maka na ọnụ ya na-agba kpakpakpa amapụta na Salome ji wee jụzie oyi kịta ka ihe mee ọ aka m nwekwara aka mmezi agụ ara n'oge Salo. Okay, mgbe Maazị Chinedu gwara unu na o nwekwa onye gwara ya na ọ chọọ ka unu bịa ka eme unu interview ka obi dị gị? Obi dị m ụtọ. Maazị Chibueze ọkwa ọ na-azakwa afọ ọga anyị. Maazị Chibueze, mgbe ị nụrụ ya kemgbe unu bido emebe ihe nkiri unu na-eme ịrọtụ na ogo nrọ na enwe ike akpọ unu si unu bịagodi ka agbaa unu ajụjụ ọnụ pụrụ iche? Mba. Ọ dịrọ gị n'obi chachacha? Mba. Achọrọ m ka ibido tata n'ara ọ bụrụ ọtụtụ anyị ga-akpụ unu ndị ga-akpụ unu ka nọ n'ihu. Okay. Ọ dị mma. Ka unu si enweta ego? Maazị Chinedu na-ajụ gị nke maka na ọgụnwa bụ onye isi ha na-achịkọta ha mara unu ebido gị nweta ego site na ihe nkiri a unu na-eme. Ka unu si enweta ego? Ọkwa na unu enwetabeghị ego, unu ebidobeghị inweta ego, ka o si dịkwa gị ka ndị Voice of the East nya anyịnwa a ga-esi wee na-akwalite unu ka unu nwee ike na-enweta ihe ndị bekee kpọ support nakwa ego? Ugbu a anyị ewetawebe ego from the content. All people na-asị anyị unu eme ọfụma ka anyị send all unu ego. I send all anyị ego. Many people are help guy and some people na I na-emechele ha music promotion. There ona ka ise wete ego na charge kwa ha ọfụma. I ga-agwa gị ka anyị maka ebe ka Voice of the East ga-esi wee na-akwado unu mee ka amarụ unu makwa mekwa ka unu nwekwa ike na-enwetakwa nkwado ka Voice of the East nwee ike isi kwado unu? Amakwa m for now, but I hope in the future ngama I will know. Yes. Ịbụ a wise man. Mana maka ama m na-ema. Anyị ga na-anwa ike anyị. Content ọbụla unu postu site na akara ngwa mgbasa ozi anyị na Instagram nakwa Twitter. Anyị ga na-epushukwu ya ka ndị mmadụ marụ maka unu. Unu postuo ya, unu collaborate ya na-akpọ collaboration. Unu nọ Instagram. Unu collaborate with Voice of the East. At least anyị nyekwa unu I see na support unu. Okay. N'echiche gị unu ichego na enwe ike n'ọdịnihu unu eme ihe ejije a na-ekiri maka nwata ọbụrụ nwata nwa agbọghọ maka na Salome na ọ na-ada emegasị ha anụnwa Mercy Johnson na-eme and ka m gwa gị eziokwu ka m sụọ ya na bekee ka unu nwee ike ghọta ya ọfụma maka onwe ike na-asụ Igbo. Okay. I see her going into movies. She has that onwere that ka m ga-esi ekwe onwere onyinye ahụ because everything na feel ọ na-eme na-ekwu ka Mercy Johnson ọ da-atabi ire ọ na-ekwu ya otu ahụ o si kwuo ya and she follows the sequences and I hope one day na Mercy Johnson ga-afịa fụkwa ndị ọzọ. So unu enwere nchekwube ma ọbụkwa na n'ọdịnihu unu nwee ike ịbanye ịdị na-eme ihe ejije home videos? Yes, I will go that. Maka nwanne m nwoke is a very big supporter. Shout out to him. But yawa no where I trust him and oya but the big motivation for this journey. Yes. So with the project OG and with the hard work I put, like one day I'd have to on the big screen. We can't wait for that one day. Mo have good #1 support. I can't wait for that one day. It's no mazi na busy with school. How do they manage? Keka has manage combine go school na kwa ime skit. Ha na-emekwa ọfụma na school. Like yawa nka ọgba first. Ọ dị ananya. One day why kwa the same thing. I force some results. I force some results. What I think the mama but makati onwe olileanya ebe no e shock wa ya mani gbatala ezigbo ihe na amụ n'aka ni Ọgọsha kwa results. Ọgọsha gị na gbatala ezigbo ihe na adịmma. So even with school and skit making iche igwa mketa na ihe ha na-eme ihe ejije ha na-eme anaghị abụọ gbatu ihe dinyere ịgụ akwụkwọ ha. Mba ha na-eme ọfụma.
a na-eme ọfụma. sie n'ike Yes. kekwana ihe unu nwere ịgwa Salome ama m nji wee like ya mana ị na-eme m ịṅụ ụra aka m n'ụtụtụ a ka eyi akpụ ndị 9th mile ọ dị mma Salome gwagodo ụmụaka ibe gị ihe ị nwere okwu ndụmọdụ makwa okwu mgbamume encourage them, give them a word of advice ndị dịka gị. So ihe advice m ga-enye nwa ha bụ kịta bụ na onye ọbụla amakwa na oge emenwu vidio anyị na-eme kịta na-ejisikwa ike na-emekwa ka mụa na-emekwa ka Salome na-emekwanụ ka Salome mana ịgụ akwụkwọ mana ime ihe ejije. Maazị Chibueze ka ị nwere ike ịgwa ndị na-ekiri gị ụmụazị na-ekiri gị kịta anụnwa ndị ọgbọ gị ka ihe nwere ike ịgwa okwu ndụmọdụ maọbụ advice? ihe nwere ike ịgwa ha bụ nke onye ọbụla na-eme ya jisi ike maka nwayọ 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 ka a ji aracha ofe dị ọkụ. Ọ dị mma daalụnụ ndị unu nụrụ onu mụ na ha taata bụ ndị Kpako Kids. Obi dị anyị ụtọ ịnabata unu n'Obi Voice of the East and we hope to always have you people here. Daalụ rinne ọ ga-adị mbọsị ọzọ nọdụ ọfụma.